God bless you. Don't put your hand in the gig hitching. God bless you. That is something again. They are put up with Grandarabi. Well, I'm not the name. Oh, now, oh, Nana, Ishinana, Betanana, You manage with this one, eh? You are begging and I gave you 10 naira. You don't want to even say. So if I'm begging, you go come carry your liability, carry your family problem, carry your destiny where no good. Put to 10 naira, 10 naira. He will take and you are begging, you are begging. Which one be I'm not for me. Take this. Oh, yeah, was on Gina. 200 Gina. Get Fugia. Get Fugia. No forgive you. You go forgive you. I know forgive you. This is my last card. Enjoy this one. What about Bianca? Okay, what do you do? You are Musochi. I'm so joyful. You are Musochi. Can't get like me. Can't get like me. Hey, give me my money. Hey, take a go. Come on, Papa Songa. You can't get that. How many chances did you get? What about Bango? If you bring Gabia, I didn't get shown Mirasi, you were a 10 naira. Makachina get Remunaga, ask someone who's so dim now. So that I want on the move. No mortgage, Akramgo. Nego. Nego. I gave back him. I make a woman in a go on when you don't go out. I did, yeah. You're not telling me, you're not up your door. You're not up your 10 naira away. But what has somebody around? You go to Terry. Macason to go to Mojo. It is smoky book. Gisha, what do you not do for? Who back him on? Yeah, he got don't be silly. He got Badu Bantaya. You can tell you got the different from Baba Blue. The town hall meeting got the different from the Union who and not a DJ around in our rap with them through. But you come go. I'm going to bring me to I'm on Ella Lily. I go on a lily. Mama, look at no issue in who lying down. I got my way in. I can make the services again. You work hard as him. Makachuku Kremana Gabi, he work hard as him. You work a day. You are a she, what is safe? I are safe for Nochi. I can be a pampago. I can make Sebrugala, you pampas. He would just Christ his carrot. He was start on Veggie Maria. I can make a go for. In a brome, go for getting come to now. I go like in a mundy chauffeur. 550 now. As a go like comes. Of a bravo manager. Then something you meet to forget idea. Or some also. Mika. I go like you with him and now.
ikpuru isi ma ego niile ịmacha denomination ana m isi ego ị ga-anụ isi ọnwụ gị maka chukwu kere m na ị ga-ebido nụ isi ọnwụ gị maka ọnwụ ga-eri ule otu ị na-eche ma dị m alaik ya ngwa ịpụ osimike gbala m sande naanị m kwọrọ m n'azụ ewalala m taa m kwọrọ gị n'azụ ọ ya bụ na mbalasị ebe ole ga-ebu taa ma chineke kere m na gị na ma ndị apa m si ebudugo ụmụ okorobịa anọ adọghịdịgo n'ugbo te jigo mee kilimi ma gị kpọ m onye osi mme ga-akwọ gị nnọkọta m kwọrọ gị n'azụ ị ga-akwa m akwụkwọ ka ite gị ga-akwa m n'azụ akwọfere ngị ụnụ alachi m enweghị ihe m na-ada emefe gị ma ta ga anwụ bido ụkụtụ ta kamgbe mgbara alụgo ọnwụdị enweghị ihe wee ri mma isigbule enyi mgbe ụmụ nwaanyị na-esi ebi di ha ọ m na-esi ebi igo gbam na-ahụ ụzọ wee si dị m gị nwere ụzọ i mere nụ gbam na-ahụ ụzọ wee na-ahụ ụzọ ịnọ na parish mgbe ọbụla gị na fada mgbe ọbụla ịga chọọchị nyere m one day tiri chi na-ekpu ogu chita chineke ka ị galalụ kamgbe ahụ ndị chọọchị gị awa ahapụbeghị ogo enwe onye na-abịa ha aja ese gị ndị ekpere ụkụtụ ndị morning cry bọọlụ ibe gị akwa na chọọchị akwa niile bụ ibere isi ekputụkwa gị ha hapụrụ m gị tụjọ gị iwe ụkpọrọ ọkụkọ ọjụrụ eluigwe ajụgo eluigwe ajụgo nsụka let me comfort you nyere m nshi daịla osimike isi dala agbala m sande agụrụ ga-agụgbukwa anyị na wiku no ala na-asa ụmụ ite gị ịmụ keresmi keka nkịta dị iche gị mee nkịta anwụ keresmi dịrị ọmaka How many times would they tell you? ịwụrụ m kacha m ya ka ọnya kacha m rụọ m nọ ka nke ọnya mara oke were nwayọ nwe ka m nwesi ọgazioma iwe nkwụkwọdịrị ihe mere emete gị iwudo ozu nwa bekee ebulie gị elu no ebutuo gị ala no rili a ga-aka mgbe arịrịla nga akụda mawa gị ma even mawa gị otu ọ ga-esi mme ga ya metụ gị n'ime mkpụrụ obi stil gị sa ahụ ọnya mara gị ka oke awụdụ m ọnya kacha ngwa ịpụ n'obi ihe nkwu asị m sa akachaghị m ụkwụ jiri ya na ọga m n'azụ eletụ m ga-esi ahụ asị gị ele ihe na-arụ m arịrị ala eletụ m ga-esi ahụ asị gị ihe na-atọ ụtọ ọgụgụ ma ide ahụ ya hụrọkwanụ nke n'elu ilu chineke jiri ta gị mma gị tuno bịa na ọga m n'azụ iwurugbula ibu misisi ibu mkpụrụ abakịta m ngwa ka ị ga-eji akapụrụ masị na m na ngwa lead my way lead my way bịa na ọga ahụ nwoke gị kpọọ nkụ kpọọ gị na-enwe ụlọ ha awụ isi ka ọwụ ọgwụ isi nwanne nke ekere gị kete gị ihe ọma ma otu ikpe m na-ahụ ụzọ m na-ebesi isi gị mere otu na-alụ ama m sị mkpụwọ isi ime ige